Kedu onye maara akụkọ ụlọ nkwari Otokoto n'Owerri? Something horrible happened in Nigeria in 1996. A young granite seller was lured into a popular hotel where he was brutally murdered and then beheaded for the purpose of money ritual. N'afọ 1996, n'okpuru ọchịchị General Sani Abacha, ihe jọgburu onwe ya mere n'obodo Owerri. Ụlọ nkwari Otokoto, ebe ndị ukwu na-aga maka ntọrịndụ, bụ ebe mara mma n'anya ndị mmadụ. Ụlọ dị elu, nke nwere ugegbe na-egbuke egbuke, ebe ndị nwere ego na-ezukọ. Mana n'azụ ọmarịcha ahụ, ihe nzuzo dị egwu nọ na-eme. Akụkọ a bụ maka Anthony Ikechukwu Okoronkwo, nwa dị afọ 11, onye na-ere ahụekere, nke ndụ ya kwụsịrị n'aka ndị obi tara mmiri n'ime ụlọ ahụ. N'otu ụbọchị na 19 Septemba 1996, Anthony na-aga n'okporo ụzọ na-ele ahụekere ya dịka ọ na-eme kwa ụbọchị. Otu nwoke, Innocent Ikanyanwụ, onye dị afọ 32, kpọrọ ya n'ime Otokoto Hotel, na-ekwe ya nkwa ịzụta ahụekere. Anthony nwere obi ụtọ n'ihi na o che na ọ ga-enweta ego ya eji nyere ezinụlọ ya aka, mana ọ maghị na ọ na-aga n'ọnwụ ya. Ha nyere ya ihe ọṅụṅụ Coca-Cola nke nwere ọgwụ n'ime ya. Ka ọ na-aṅụ ya, uche ya wee pụọ ọdada. Ikanyanwụ bupụrụ ya isi, wepụ akụkụ ahụ ya wee tinye ha nche n'ime akpa nke o eji wee chụọ aja. Ihe ọjọọ na-eme n'ime Otokoto Hotel. Otu onye ọkwọ ụgbọ, onye a na-akpọ Ọkpara, hụrụ Ikanyanwụ ka ọ na-ebu akpa ahụ. Isi mmadụ ka na-agba ọbara n'ime ya. Ọkpara ji ọsọ kpọọ ndị uwe ojii, ha wee jide Ikanyanwụ, mana ọ nwụrụ n'ụzọ dị egwu n'ime ụlọ mkpọrọ. Ndị Owerri nụrụ akụkọ ahụ, iwe were ha. Ha hụrụ foto Ikanyanwụ na telivishọn ka ọ na-ebu isi Anthony. Obi wee gbawa ha. Ha gbakọtara na ngwa ngwa wee bido ọgbaghara. Ha gara n'ime ụlọ nkwari Otokoto were ọkụ gbaa ya, bibie ihe niile dị n'ime ya, ugegbe, oche na ihe ndị ọzọ pụrụ iche. Ha bibiri ụzọ ndị ọzọ metụtara ndị ohi ahụ, dịka ụlọ Chief Vincent Duru, onye nwe Otokoto Hotel. Ndị Owerri kwuru na agaghị ekwu ụdị ihe ọjọọ ọzọ. Otokoto Hotel wee bụrụ ihe ncheta n'obodo anyị. Ndị metara ihe ọjọọ dịka Chief Leonard Unogu nwetara onwe ya ikpe ọnwụ, mana akụkọ Anthony ka na-akparị ya obi. Nwa dị afọ 11, onye chọrọ inyere ezinụlọ ya aka, mana ndị obi tara mmiri gburu ya n'ihi ego. Taa, ebe Otokoto dị, ahịhịa ekpuchiela ya, mana anyị na-echeta ihe mere. Ọ na-agwa anyị ka anyị chebe ụmụ anyị, ka anyị nọgide na-amụ anya, ka anyị na-echeta Anthony Ikechukwu Okoronkwo, ka anyị na-echeta Otokoto Hotel, ka anyị nọgide n'ụzọ ziri ezi, ka ihe dị otu a ghara ime ọzọ. Ego ngwa ngwa na-ebutekarị ihe ọjọọ. Ịgba mbọ bụ ụzọ kacha mma. Anyị agaghị echefu. Ọ bụrụ na ihe anyị na-eme na-amasị gị, like ya, kọmentị ya, share, sonyekwara anyị n'ihe anyị na-eme ka ị wee hụ ihe ndị ọzọ anyị na-eme. Nke kachasị mkpa, subscribe na channel anyị. Aha m bụ Nwada Sọmma.